Otodini Jesu. Tata bụ ụka nke 18 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, ezinụlọ Chudi na Chichi Ọkpala na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka nchekwaba ya na ngọzi ya n'isi Adaeze na Chudi Junior Ọkpala, wee na-ayọ ka mara Chineke na-abawanye n'ime ha. Emma na Chika Nwobodo na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche oge ugbu a ha na-elota ọgụ arọ ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ngọzi Chineke na amara Chineke ka o duru ha na-aga. Mary Grace Okoye na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche, ọkachasị tata a na-emecha dedikeshọn Ziora Ewudo na Amarachi Ewudo, na-ayọ ka ngọzi Chineke nchekwabe ya bịakwasị n'isi ezinụlọ ụmụaka Ewudo family. Ọgwụ dị ire na ọnwụ ezinụlọ ha na-enyekwa Chineke ekene maka nwa nke a mụrụ o self delivery, wee na-ekubatakwa nwa dedication of Munachimso Chigemezu, na-ayọ ngọzi Chineke Munachimso Chigemezu Ọgwụdire, na-ayọkwa ka Chineke na-agọzi na-echekwabe ya. Tony na Ịma Ikebudo na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Chika na Emmanuel Nwobodo, ndị nke na-elote ọgụ arọ ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha ọfụma. Tony na Louisa Nkwuakụ na-enye Chineke ekene ka mmemme nke emere n'isi Josephine Uche Egbu nke eburu wee na-akwala ebe anụnwa, ihe niile emere n'ụlọ na ndị niile emere ebe a enwero nsogbu, ha wee na-enyekwa Chineke maka Johnny Mercies ndị niile jelu ya, wee na-ayọkwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ndị ICWO ndị nne na-ayọkwa maka mkpụrụ obi Joe Udoji. Ndị ezinụlọ Udoji na-ayọkwa maka mkpụrụ obi Joe Udoji. Ndị Grandma na-ayọ maka mkpụrụ obi onye otu ha rapụrụnụ nke akwagolo bụ Josephine Uche Egbu. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Christopher Unigwe. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
Our help is in the name of the Lord. Our Lord, we thank you for the gift of children. Because Jesus himself was presented to the temple as they had come to present their children to the temple of God. God will continue to guide and protect them. When are you amara na nchedo Chineke n'isi ụmụazị amụrụ ọkụ? Ka Chineke nye ha amara, nye ha ngọzi. Tata a na-ekute ha n'ụlọ nsọ Chukwu. Na ha kwudosighị ike dịka ndị otu Kristi ndị emere mmiri Chukwu. Ka Chineke wee weta ihe a ga-eji wee zoo ụmụazị a n'egwu nke Chukwu. Na-abịnite ha ga-abụ ife Chukwu si na ha ga-abụ. Anyị na ya ihe ndị a site na Kristi onye nwe anyị. Fana na wana monso Kakpozi nke onye nwanyị Jesu Kristi ịhụnanya nke Chukwu Nna ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Today is 18th Sunday in ordinary time of year C. And when you look at the readings of today vividly, you will see that Jesus is telling us something that is very vital, important. The first reading, second reading, and the gospel come as a warning to all of us. Said, the first reading taken from the book of Ecclesiastes said, vanity upon vanity, all is vanity. And Jesus is calling all of us. In the second reading, St. Paul says, everything that you have today is from God. All that you have is from God. God is the one that gives. And he wishes to take whenever he wants to take what he has given to you. So, you have to pay homage to him, the giver. Why the gospel pericope of today is telling us, are you a true Christian? Do you think that you're a Christian? We call ourselves Christians and Catholics. Maybe in theory, but in practical, some of us are not. I am telling you, some people are not in practical. If you are a true Christian, do you really love your brother and your sister? If you are a true Christian, do you keep marriage? True Christian does not keep marriage. True Christian forgive one another. True Christian welcomes one another. True Christian opens door for one another.
True Christian does not castigate. True Christian does not carry someone's name and begin to swear it. Even if that person has wronged you, listen and listen carefully. When that person has wronged you, you don't need to castigate that person's name. What you need to do as a true Christian is to approach that fellow or pray for that person. Because when you castigate that person, you are blocking your blessing from God. When you castigate one another, we are castigating ourselves. God is calling all of us today as Christians. Let us have a true love for one another. Brethren, for us to prepare for these sacred mysteries, let us examine our conscience, knowing fully that we have sinned against God, and pray for forgiveness of our sins. Ekwupụta m ụgwọ Chukwu onye nwe ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe.
Otito dịrị Chukwu, otito dịrị Chukwu, otito dịrị Chukwu, otito dịrị Chukwu. Otito dịrị Chukwu, otito dịrị Chukwu, n'elu otito dịrị Chukwu, otito dịrị Chukwu. Otito dịrị Chukwu, otito. I want you to bend your hands and present your intention to this Mass. Knowing fully that Holy Mass is the highest prayer, highest adoration. On this altar of sacrifice, present your family intention. Remember that we are starting our harvest, pray for it. And the charismatic reviewer are coming for Thanksgiving today. Pray for your family intention. What are your needs? Present it to God. What do you want God to do for you? Draw near to your servant, O Lord,
and answer their prayers with unceasing kindness. Yet for those who glory in you as their creator, Christ, you may restore which you have been created and keep safe what you have created through our Lord Jesus Christ, your Son. Praise and institute into the Holy Spirit, one God, forever and ever. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke Ecclesiastes ọnụ na-ekwuru ọha kwuru sị, ihe efu, ihe efu, ihe efu, ihe niile nara n'ihe efu. O wee bụrụ na mmadụ ga-ewere amamihe na ike ya niile gbaa mbọ rụpụtacha ọrụ n'ụwa ma emechaa enyefe ya n'aka onye ọzọ, ihe niile ahụ o nwere abụrụ nke onye ọzọ, onye na-amaghị ka o si taa ahụhụ maka akụnụba niile ndị ahụ. Nke a wee bụrụ ihe lara n'iyi na ihe jọgburu onwe ya na njọ. Gịnị ka mmadụ ga-erite na ndọkasị ahụ na ahụhụ niile ọ tara n'okpuru anwụ niile chara ya? Kedu maka n'ụbọchị n'ụlọ ọrụ ya, abalị niile ọ na-arahụghị ụra? Ihe niile ndị a bụchakwa ihe lara efu. Okwu nke osebụl ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, taa unu nụrụ olu ya, unu agbachikwala obi unu, zaanụ ya. Taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Bịanụ ka anyị tiere di nwanụ mkpu ọṅụ, ka anyị ṅụrịa na Chineke onye nzọpụta anyị, ka anyị bịa n'ihu ya nye ya ekele, ka anyị were ukwe too ya azịza. Unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Bịanụ ka anyị sekpuru ya, bịakwa kpọrọ ya isi ala, ka anyị sekpuru ala n'ihu onye nwe anyị, onye kere anyị, n'ihi na ọ bụ Chineke anyị. Anyị bụkwa ndị ọ na-azụ ka atụrụ, bịakwa bụrụ igwe atụrụ ọ na-edizi ụzọ. Azịza. Taa unu nụrụ olu ya, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Ewo, ma ọ bụrụ na unu dịka na Meriba, dịka n'ụbọchị ahụ na Mesa n'ime ọzara, ebe nna nna unu ha nọrọ legha m, eleghara m ha, mana ọ bụ eziokwu na ha ahụla ọrụ m. Azịza. Taa unu nụrụ olu, unu emekwala obi unu ka ọ kpọọ nkụ. Taa unu nụrụ olu ya, unu emekwala
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kọlọsi. Ọ bụrụ na unu esorola Kristi kulite n'ọnwụ, chọwanụ ihe nke dị n'eluigwe, ebe Kristi nọ n'aka nri Chukwu Nna. Ka echiche unu niile bụrụ maka ihe nke eluigwe. Unu echezina echiche maka ihe nke ụwa, n'ihi na unu anwụọla. Ndụ unu dị ugbu a bụ ndụ ezowere na Kristi n'ime Chineke. Mgbe Kristi, onye bụ ndụ anyị, ga-achawapụta ìhè, unu onwe unu ga-eso ya chawapụta n'ebube. Gbupịanụ ihe niile dị n'ime unu gbara mgbọrọgwụ n'ihe ụwa: ịkwa iko, njọ ruru unyi, agụụ ihe rụrụ arụ, ụdị ụtọ anụ ahụ nke ahụ a ga-agụnye n'ife arụsị. Kwụsịnụ ịtụrụ ibe unu asị. Ihe mere bụ na eyipụla onwe unu nke ochie na njọ niile ejiri mara ya. Unu abịakwa yiri onwe unu nke ọhụrụ, nke na-eto na mmụta, ebe a na-akpụ ya n'oyiyi onye ahụ kere ya. Isi ya bụ na-enwekwaghị ngụbọsị na onye a bụ onye Grik ma ọ bụ onye Juu, onye ebiri ugwu ma ọ bụ onye a na-ebighị ugwu, onye mba ọzọ ma ọ bụ onye Sintia, ma ọ bụ ohu ma ọ bụ onye nwere onwe ya. Kristi bụ ihe niile dị n'ime unu niile. Okwu nke ose bụ eziokwu, were eziokwu gị, were eziokwu gị wee doo anyị nsọ. Hallelujah, hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord, omnipotent reigning. Hallelujah, praise the Lord. Hallelujah, praise the Lord God, omnipotent reigning. Hallelujah, hallelujah, praise the Lord. Dominus vobiscum. Lessio Sancti Evangelii secundo Lucas. Someone in the crowd said to Jesus, "Teacher, tell my brother to share the inheritance with me." He replied to him, "Friend, who appointed me as your judge and arbitrator?" Then he said to the crowd,
Take care to guide against all greed. For though one may be rich, one's life does not consist of possessions. Then he told them a parable. There was a rich man whose land produced a bountiful harvest. He asked himself, "What shall I do? For I do not have space to store my harvest." And he said, "This is what I shall do. I shall tear down my barns and build larger ones. There I shall store all my grain and other goods. And I shall say to myself, now, as for you, you have so many goods, so many good things stored up for many years. Rest, eat, drink, be merry." But God said to him, "You fool, this night your life will be demanded of you, and the things you have prepared, to whom will they belong? Thus will they be for all who store up treasure for themselves, but are not rich in what matters to God." The Gospel of the Lord. May the Holy Gospel wipe away our sins. Please keep standing to praise God for 2 seconds. Today is Hello. When you come for Sunday Mass, you don't need to be tired. You come to worship God. And if it's God you have come to worship, remember what he said, in the house of God, we are all equal. We are submitting everything, our kinship, to the kinship of God. Stand up and praise God. Ịmara na Chineke na mere gị mma n'ezie. Ịmara na ọ dị mma, soro m kelee ya, soro m kelee ya. Ịmara na Chineke mere gị mma n'ezie. Ịmara na ọ dị mma, soro m kelee ya. Ịmara na Chineke ndụ nyere gị ndụ n'elu ụwa. Ịmara na ọ dị mma, soro m kelee ya, soro m kelee ya. Ịmara na Chineke mere gị mma n'ezie. Ịmara na ọ dị mma, soro m kelee ya. Ịmara na Chineke nwa nyere gị nwa n'elu ụwa. Ịmara na ọ dị mma, soro m kelee ya, soro m kelee ya. Ịmara Chineke nna. Ihe njere dị mma bụ ọbara, ọbara ya ọbara. Ihe njere dị mma bụ ọbara, ọbara Jizọs gbafuru. Ọbara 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 Jizọs gbafuru. Ihe njere dị mma bụ ọbara, ọbara Jizọs. Mana ihe njere dị mma bụ ọbara ya ọbara dadi m gbafuru. Ihe njere dị mma bụ ọbara ya, ọbara Jizọs gbafuru. Nwanne m isoro mụ na-eto ya, ewo ị ga-afọ na ọ dị mma. Isoro mụ na-eto nna m, ị ga-ahụ na ọ dị mma, ewo. Isoro mụ na-eto nna m, ị ga-ahụta ịma mma ya.
isoro m na-eto dadi o ị ga-ahụ na ọ dị mma ewe nwanne m bulie ya bulie aha ya elu Chineke kachasị mmadụ niile elu onye kere ụwa kacha mmadụ niile o mere gị mma bulie ya o nyere gị ndụ bulie ya ọ zara gị ekpere bulie ya o nyere gị ụmụ bulie aha ya elu elu Chineke kacha mmadụ niile elu onye kere ụwa kacha mmadụ niile elu elu. Amen and amen. Let us be seated. I know it's not easy for you to stand up for some minutes, but because of Christ you are blessed. I want you to look at your neighbor, say neighbor, happy Sunday. Look at somebody beside you, say my brother, my sister, happy Sunday. Say happy Sunday. Say my dear, happy Sunday. Tell that to your brother, your sister by your side. Say you are blessed. See a Chineke agozigoge. See a one them Chineke agozigoge. See a one them Chineke agozigoge. Amen and amen. Amen and amen. Yes, I like this assembly because we gather as one family. We are the young none ever no etiti umunnem because yes, like a program I mentioned in Texas. All the Africans in Abia, Mande South Africa or Mando China Abia, Manande Jupiter 95% in Aba. Yes. Today being the 18th Sunday in ordinary time of ESC, the church urges us to remain focused on the quest of getting to heaven. The quest of heaven. It is a call to live Christ-centered life. Jesus is calling us a call to live Christ-centered life. We are encouraged to focus all our attention on heavenly reality more than the earthly show. Many places today, especially the church in Nigeria, when they prepare to go to church, they will say, I'm going to church to show up. But here is not the case. Come down our home. Some persons will dress. You see a woman after dressing. Oh, you neighbor, can they make sure in a church? Can they want to wait from? But it does not exist here. Because that's why, hello, are you with me? My dear brothers and sisters, that's why if you look at the normality of people that come late to church in Nigeria, sometimes it's women. Do you know why? They will bring down a clothes, after wearing, they will look at themselves in the mirror, and they know where they say, Aqua, Ofiti Lapuku, Ofiti Hetai, Ofiti Apanko, Mba, Eyipo, they change Eyipo. They may change up to 3 or 4 before Hadeva church, Manode never. Follow no one aka. Amen and amen. Yes, I remember because sometimes if your church ever, some of us here after mass how you say about Jawaru. True or yes? True or yes? Amen and amen. Amen and amen.
Okay, you're not. Oh, please give me this mic. Sorry, somebody is in harder than you. But now, you know what you know. Okay. Okay, can't you hear me? Hello? Yeah? Let me stay at the center of the church. And I have a wonderful voice. Yes, I am here because of you. If you are not in the church, I will not be here. So I must do everything to make you happy. That is the priesthood. Amen and amen. Yes, it's because of you people, so that all of you will be happy. Come, get the electing from me here. So today is 18th Sunday. And one will ask himself or herself, I have come to church. What is the reason why you are in the church? Some persons come to church for just expectation. Can wash ya? Amen and amen. Yes. Also, we try na okuchukwu makarikwa na 1 hour. Kono na yakachukwu gozie gị. Hey. Amen. Hello. Children of God, are you with me? Are you with me? There is something I want us to understand in terms of Catholic Church. Yes. What we need in the church is the Word of God. Because the Word of God is active. We need that Word. Are you with me? Do you know that some persons that will come to church, they will not listen to the Word? Catholic Church, because in my church in Nigeria, the church where I am, and everybody, all the functionaries, I call them the prefect in the church, starting from the extraordinary minister, the church warriors, the announcer, the catechist, all of them. Yes, after the mass, I give them an announcement. Give me 3 pages of the homily of the day. Because some of them, they will be busy, but it does not exist here. You will see them during mass because they think they are the church prefect. Mass, especially during homily, they will not pay attention to the Word of God, and it's very bad. Word of God is more important. So that you will not be able to distract people. And even you that is working as a church prefect, you listen to the homily. You need it. Hello? Are you with me? That is me. Very important. When you come to church, pay attention. Listen to the Word of God. Because the Word is what we need. Okay, I just say, okay, I know, Father Kuta, hey, Imana Father Siri, Father Kuncha, Imana Father O Kuchalana Kriya, O Kuncha, Daddy came and Mepido, before Kulehiga, did I say anything? That is the way people that do not listen to the Word of God sounds. Onye adịghị okwuchukwu aka o si emegere a sound. Go Bible of many people receive their transformation, receive their change through the Word of God. When the apostles were preaching, when the disciples were preaching the Word, then they received their conversion. They were converted through the Word. And it is through the Word that we enter from the Word of God, then we enter to the Eucharist. Without the Word, it will be difficult to combine the Eucharist. So we need the Word. Today we are reminded that we are in the transitory world. That is what he told us in first reading. Vanity upon vanity. Transitory. We
where you are now, about a big I am 15 years today. Next year, I will be what? 16. I don't wait for nobody. You ask yourself. That's why every Christian should have journal of life. When you wake up in the morning, write it down, everything that you want to do for the day. When you come back in the evening, visit that your journal of life. It helps us to keep on in terms of spiritual life. In terms of spiritual life, the life in which I was living last year and this year, am I close and closer to God last year? What of this year? Am I also in the same way? Many of us are church goers. If you come down home, church goers. Mother not go to church and then go say, Father, man, we party in Father, man, can get a party, which means your mind is not in the church. You cannot be a mass. As I'm coming to mass, can intention in your mass? Can intention in your church? What are my intention coming to church? Am I coming to church to be reached? Or am I coming to church to escort people? Some persons are escorting people to church, and then when they go to church, that person that you brought to the church will receive salvation, while yourselves are just like a signpost. That's what we ask yourself. Can you finish a church for? Why am I going to church? Why am I here? Do I really know the meaning why I'm here? Am I here for just a material things? For just a celebration? For just to come and laugh and drink and go? No! We are here to do what? To encounter Jesus. Touch your neighbor. Neighbor, you are here to encounter Jesus. Touch that your neighbor. Say, neighbor, you are here to encounter Jesus. Yes. That is what we are here for, to encounter Jesus. Very important. It is a call to make use of the things of this world prudently without losing our ultimate goal. Our ultimate goal is heaven. Only when we make heaven our goal, that the full meaning of the world be revealed and the reality of the world be present in our society. The first reading of today presents a wonderful word with warning. Vanity, vanity. The preacher says all is vanity. He strikes a reality that most of us have neglected in life. However, one day each one of us will come to terms with it. And the Bible said, because also remember God in all that we do. Remember God in everything that you do. But in second reading, St. Paul tells us, true life is a life lived in Christ. Remember, in second reading, St. Paul said what? True life, true, T-R-U-E. The true life is the life living who? In Christ. That is true life. But life outside Christ is meaningless. Life outside Christ is meaningless. Without missing words, it reminds us that we must abound where Christ is everything in our lives. St. Paul says in the same second reading, keep everything in you that belongs to earthly life. Keep one morning now. Amen and amen. But you want to say what spirit and that is what St. Paul said. Kill everything that makes us to live the earthly material things. We should kill it. Kill, K-I-L-L, kill, keep away. And what are those material things and earthly things where we live? You mentioned it in the reading today. You have your bulletin. Check your bulletin, you will see it. It says number 1, spirit of fornication. Thank God that God has made it. Many of us, we are happy. I was discussing with a father. Father said the other day that in US, people don't have time for such a thing because they work morning and night.
That spirit of fornication, even married men and women, they can't even remember when they meet themselves. That people do busy. Now how married fan or even fornication in the US because when you're on a room morning and night. Amen and amen. That they are very busy. Walk. But walk. That spirit does not even exist in these states. Amen and amen. Oh, see, kill the spirit of impurity. Some of us have impure thoughts against one another. When I see you, and kill that spirit in you, that impure thought against your brother, against your sister. That's why he put her no to society ọbụla iwege pụta otu ndị ọlụ pụta Anambra pụta Imo ịpụta afụ grudges ndị enweghị na-esi okwu among them. If you are a leader, maybe a leader of CWO, a leader of CMO, you have a clique. I belong to this group, I do not belong to this group. I am telling you, as a true leader, if you are a true leader, you don't need to belong to any clique. You don't need to love anybody or hate anybody. As a true leader, you're supposed to love everybody and follow the footsteps of our Lord Jesus Christ. Amen and amen. But that is what is happening down in Nigeria. It doesn't exist here. If you click in each, let me tell you, if you, hello, are you with me? If you accept to be a leader, you are a sacrificial lamb. So be ready to resist shock observer. People are going to insult you. People are going to spit at you. You will accept it as a leader. If you cannot accept it, children of God, go and resign honorably because you are a leader. Christ himself accepted it. If you are a true leader, you will show by example. Hello? A true leader show by example of service. Are you willing to serve? And that service is to serve people under you. And when the bullets come, you will stand. Look at them, choir. I'm the leader of the choir. You can't get any of them. Come and kill me. I'm here to protect my people. I'm here to serve my people. And that is something they are doing. They are sharing something, sharing money, sharing food. As a leader, I will not eat first. I will make sure that my 4 people under me have been taken care of before I can take anything in my life. Amen and amen. That is the spirit of a leader. A leader is one who is about to serve. If you are not willing to serve, you didn't have the quality to be a leader. Amen and amen. We are talking about what the scripture said today. After killing the impurity, the guilt, the passion, the evil desires, the greed, the envy, the backbiting, the gossiping. It's a gossip. Thank God. In even a joy, you know what time. Oh, you have time to gossip about somebody. Hey, you work money, you work 24 hours. Will you have time to gossip? Somebody that works 24 hours, will you have time to gossip? Hello? Are you with me? That is me. Iya na one for this more. Okwan kan si eku nkucha tufuo mu olekum. Yes, don't take me, but take my word. That's me. Oh, for this more. Obu no nwere onye ma onye ọzọ obodo eze mmụọ ndegbu n'igwe na ọzọ obodo. I speak the word as it is. Hey, lay my brother ever. That is me. Yes, that is me. We are going to go to them because we are the preach. Come back and you attack ego. Come back and you go. Jide go far from no name on Chuku.
I preach as a priest of Christ. Hold your money and go to Christ. I need you to know Christ. Are you with me? That is me. That is the gospel I preach. That is the gospel I preach. What that matters is ọdịmma gị na Chukwu. Gị na Chineke dị mma ibulu oyim. Gị na Chineke adịrọ mma, mụ na gị ama ndị mma. Amen and amen. We are talking about what we need to do to belong to the flock of Christ. What we need to do to belong to the flock of Christ. Let me tell you, just look at, for instance, now, my brother, come. Sorry, the organist. See, look at him. There is something, he did something to me. We honored him. Na nwe Jesu ohi ma nwe nwanyị anụbere odi wee tutu ime na ọmụ nwa iri ha na-eme ka o si se. Then as I heard it, ihe mmemme brother mgbe onye were feka ifu na ọgwụ mana nkwụsị mbịazie buru ihe na-agagharị na-spread ya. It is a condemnation cause. I am bringing cause to me and my family. Oh, I don't know whether you are getting me. Yes, if I cannot approach him and talk to him, what I need to do is to pray for him. In my mind, I say, oh God, what I heard about this man, a very good man. Because oh God, hey, Mama Nkechi, this man, I am bringing curse and condemnation to me and my generation to come. Oh, are you with me? For me to avoid that curse and condemnation to me and my generation, what I need to do is to keep my mouth shut. It doesn't in Nigeria. Was was the Greek but you may not know because men here when we do the time fasting. Yes, men here. Yes. In US here, men will have time. Has solved China problem is in on her. Men will have time. God bless you. Clap for men. Call them workaka. Call them workaka because they don't have time for us. Thank them for Jesus. Amen and amen. We are talking about how to be closer, how to know God. Do you know that some of us, that's why I begin at the Mass, we call ourselves Christians in theory, but in practical, we are not. Christ-like, if you are Christian, you center your life in who? In Christ. You behave like Christ. You look like Christ. Jesus Christi, Obuafa Madako Asere. Jesus Christi, on a wosa madi you walk on. Jesus Christ on a make it on 1 layer. That is Christ-like. That is what Jesus wants from us. Amen and amen. That is what we need to do. What to kill. Very important. When you look at the gospel of today, the gospel taken from the gospel of Luke 12, from 13 to 22, he said, Jesus tells a story about a wealthy man whose land produced an abundance of harvests. Instead of sharing the items, the man, just imagine, he has, last year, he cultivated yam, and he has enough in his barn, enough yam, and that yam, enough. This year, a little half, and come with this year times 20 of last year. Instead of to give out, I said, no, I'm going to tear my land and cut all of them and pack them. I will pack them. No more my sweats. Oh, now pack here, now pack here. He has the neighbor, he has people, he has somebody, oh, you help, or you know, on that fateful night. Just wake up and see my son. Tonight, I need you. If Jesus said he needs me now, can anyone say no? Just like a story my friend told me. Yes,
He is my friend. I choose him as a spiritual director, very close to me. Father Zere for worry. I talk to him every day. I call him my mentor. Yes. So Father Zere, there is a story he said that there is a chief priest. They call him a chief priest who decides who will die. On that fateful day, the man came to a rich man's house. A rich man, and he knocked at the door. They saw it at the camera and saw the man. They refused to open the door. After 3 minutes, he appeared in their parlor. They would battle the man because he had the man. The man always go to his own half. Oh, go but an apparel with his suitcase. The man said, "Go down, don't worry," because the man has chef. There is a difference between cook and chef. Chef, the kitchen and cook. If the man will be chef or cook, I can a bastard billionaire. Oh, chef was pia. I prepare osbo, mania, tea, everything, and obia, oricha, the man, his private room, the man, we will look that list. We check the list. We model 2,000. The riga that year. Man, his own name was number 1. Hey, we tell you, always secretary, everything. Or secretary, because type area this name. Put my name number 2,000. So that my own debt, I have the January, go to December, secretary type, over the original list. Boka, the man, Tetuola, Richard happy. See this man, you were a good man. Very hospitality, you welcome me. See everything in him. Can Alalola Nalo, Juan back with him. We sim, Makani de ma, email of ma. No, I'm ambiguous number 1, no, a bigger number 2,000. Hey, amen and amen. And then who is that 2,000? That man. So whatever, once Jesus says yes, can anybody say no? Once Jesus says yes, can anybody change it? Know that God cannot change it. Jesus cannot change it. I'm telling you, hey, Jesus, can you sign? I have 21 pages of women. Only 3rd page can know. Hello, Abia Mabia, Okuloto Simokusi, and Kuso Kuchudo de Rono. Let us stand up and profess our faith in Christ Jesus. Let us recite it. I believe in one God. Prayer of the faithful. What is the rich fool's mistakes in the homily of today? He thinks only of himself. Jesus is telling you, don't think about yourself only. Not once does he consider the poor
people that are around you, care for them. The rich man assumes he controls his future. His plans are meticulous, but death comes unexpectedly. We pray that God will guide all of us. But we come very close to Him from now. We pray to the Lord. Maharanyo eze ebube gbaharanyo maharamo eze nna gbaharamo ihe ọjọọ niile mere n'ụwa gbaharamo okwu ọjọọ niile kwuru n'ụwa gbaharamo. Maka nzukọ nsọ bụ ụka, ka Chukwu chekwaba ma doo ya nsọ, ka ọrụ ya wee baa ụba. Anyị arịọ gị Chukwu. Maka obodo anyị, ka ọ ghara ịchọ naanị ịkpọkọba akụ na ụba nke ụwa, kama ka ọ na-eto na akụ na ụba nke ihe gbasara Chineke. Anyị arịọ gị dị nwenụ anyị n'ụlọ arịrịọ anyị. Maka mmadụ ọbụla, ka ha ghọta ma jụ anya ukwu nke na-akpagbuzi omenala anyị. Anyị arịọ gị dị nwenụ anyị n'ụlọ arịrịọ anyị. Maka ndị nwere nnukwu akụnụba, ka ha site n'ụba ha kenyetụ ndị ogbenye na ndị nọ na mkpa. Anyị arịọ gị dị nwenụ anyị n'ụlọ arịrịọ anyị. Maka anyị onwe anyị gbakọrọ ọnụ n'okwukwe, ka anyị na-ekekọrịta oke n'ihe nke anụ ahụ, ma na-ebikọrịta ndụ n'ihe nke mmụọ nsọ. Anyị arịọ gị dị nwenụ anyị n'ụlọ arịrịọ anyị. Maka ndị kwerenụ hapụgoro ụwa, ọkacha ndị anyị na-echeta na Jamas tata, ka ha site n'arịrịọ na ekpere anyị nweta ebere Chineke na ezumike na alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwenụ anyị n'ụlọ arịrịọ anyị. Ka anyị hụnatazi isi anyị wee yọọ Chineke ihe ndị ọzọ dị iche iche anyị bụ n'obi wee bịa aja misa ụbọchị nke tata. Jesus is asking, if God calls me and you tonight, where will I go? We pray that God will have mercy upon us and answer our prayers through Christ our Lord. Psalm 24. Biko ka a na-ebido ọpatri ndị na-eme Thanksgiving, anyị na-ayọ ezinụlọ nkwụ akụkụ unu gaba n'azụ, unu ya bụ ndị izizi. Ndị ga-esote ha bụ ezinụlọ ọkpala, ezinụlọ nke ọzọ ndị nke ịtọ ọnwụ akọ, then ndị ikpeazụ bụ ezinụlọ Okoye Ewudo.
kelee Chineke jaa ya mma ekele onye kere ụwa onye ọma onye ọma onye ọma kelee Chineke janụ ya mma mma ewe onye kere ụwa gị bụ onye ọma onye ọma onye ọbụla kelee Chineke jaa ya mma mma o ụwa onye ọma kelee Chineke jaa ya mma kwadoro onwe gị akụ n'eluigwe ebe ọ gaghị agba ọtọ ebe a ka ike na-agaghị ata ya kwadoro onwe gị akụ n'eluigwe ebe ndị ori na-agaghị etigba ya ezo kenere ntimo nwanne m kenere ntimo na chimemele kenere ntimo nwanne m kenere ntimo kenere ntimo onye na-enye ndụ kenere ntimo na chimemela kenere ntimo onye na-edu ije soro m kene ya na chi anya emego kenere ntimo enyi m soro m kene ya na chi anya maka kenere ntimo onye duru anyị ije bịa n'okene ya na chi anya dị ụtọ kenere ntimo bịa n'okene ya na chi anya maka kenere ntimo anyị m soro m kene ya na chi anya dị mma kenere ntimo kenere ntimo na chi anya maka kpọọ ya omemma kpọọ ya omemma kpọọ ya omemma o kpọọ ya omemma kpọọ ya omemma kpọọ ya omemma o kpọọ ya omemma dike na dị mkpa kpọnụ ya omemma o kpọọ ya omemma cheta ọbịa si ike kpọọ ya omemma e kpọọ ya omemma e kpọọ ya omemma e kpọọ ya omemma e kpọnụ ya omemma e kpọọ ya omemma e kpọọ ya omemma e kpọọ ya omemma agụ na-eche mba kpọọ ya omemma e kpọọ ya omemma ikuku ama n'ọnya kpọọ ya omemma e kpọọ ya omemma echeta ọbịasi ike kpọọ ya omemma e kpọọ ya omemma ụzụ na-akpụ nwa e kpọọ ya omemma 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 e ụzọ na-akpọ nwa e oketa ọbịasi ike e ndị nwanyị isi mbe ocheta ọbịa nwe ogbenye omemma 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 e omemma dike na dị mkpa omemma e omemma aṅụrụ aṅụrụ ndụ omemma e omemma ọkwa gị na-azụ nwa omemma e omemma cheta ọbịasi ike gị bụ omemma le ọ gị bụ omemma e kpọọ ya omemma e kpọnụ ya omemma e kpọọ ya omemma e kpọọ ya omemma e kpọọ ya omemma e ihe ebube emeela n'uwe ihe ebube emeela n'uwe ihe ebube emeela ihe ebube emeela ihe ebube emeela kelee ya o keleenụ ya e o keleenụ ya o keleenụ ya e biko kelee ya e onye ọ gọziri kelee ya
biko kelee ya onye onyere nwa kelee ya biko kelee ya onye onyere ọmụmụ kelenụ ya biko kelee ya onye ọdụrụ ije kelee ya ihe ebube emeela ihe ebube emeela ihe ebube emeela nuwe ihe ebube emeela ihe ebube emeela ihe ebube emeela kelenụ ya o kelenụ ya o kelenụ ya o kelenụ ya biko kelee ya onye ọ gọziri kelenụ ya ezi nwanne m onye onyere ọmụmụ kelenụ ya ezigbo nne onye ọdụrụ ije kelenụ ya ihe ebu n'ela kelenụ ya o kelenụ ya o kelenụ ya o kelenụ ya biko kelee ya o kelenụ ya ihe ebu n'ela kelenụ ya nwanne m kelee ya o kelenụ ya onye nyere ndụ kelenụ ya o kelenụ ya onye o nyere nwa kelee ya ihe ebube emeela ọ gọziela m Chineke nna ọ gọziela m ebi ebe ọ gọziwo m Chineke nna ọ gọziwo m ebi ebe onye nwe m ndụ onye nwe ụwa nna m enye nwe m ndụ m ebighị ebi ezi chimlele eze chimule chimo onye na-eme mma eze chimlele onye na-enye ndụ ezi chim papa onye bụ dike ezi Chineke na ọ gọziri m agọzi ọ gọziri m agọzi o tinyere m jara ọ gọziri m agọzi n'elu ụwa na o tinye ezi chimlele onye na-eme mma ezi chimlele onye bụ dike ezi chimlele onye na-enye ndụ ezi chimlele onye na-enye nwa ezi chimlele ọ gọziri m agọzi odede m o tinyere m dara ọ gọziri m agọzi odede m o tinyere Chineke ọ gọziri ezi chimlele ezi Chineke m ezi chimlele ị ga-asị m efele oge na-emere m ihe ọ na-emere m ị ga-asị m onye ọ na-eme ndụ enyewe ọkwa m ya anyị na-arịọ ọnụ ya tinye onye ọ na-emewara m ihe m na-arịọ ọnụ ya onye ọ na-edu ije eduwe ọkwa m ije m na-arịọ ọnụ ya ayọrọ m ya nwa onye bụ nwa nyekwasa m ọzọ ị ga-asị m efela ya ọ ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m onye njem ọ na-emewara m ihe m na-arịọnụ ya onye nje onye isi emewara m ihe m na-arịọnụ ya ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ ị ga-asị m efela ya ayọrọ m ya udo onye m udo mmaje mmaje ị ga-asị m efela ya kedu ihe m ga-enye gị Chineke ama mma mma zuru ahụ kedu ihe m ga-enye gị ihe Chineke ama mma mma zuru ahụ ọ bụ onye ga-akọchasị mmasị ọma Chineke abụ aka m jiri dere gị ihe Chineke m abụ otito ka m jiri bịa ezi Chukwu
soro m na-eto ya. Ihe Chukwu mere m nwamba. Amen, amen. Chineke ezigwe abụ otito. Abụ otito. Ihe mere m, ihe mere m, ihe ọ na-emere m, ọnụ m apụghị ịkọ ya. Ọ bụ nna o nyere m, aka na ọgbọ nyere m, ihe ọ na-emere m, ọnụ m. Ya mere soro m na-eto ya, na-eto ya, ọ dị mma, soro m okele ya, na-eto mma. Ndị nke Chineke bi ya nuwe n'ebe nọ. Soro m too Chukwu. N'ime mkpa m ka mbe koro gị, ọkwa ịzara m Chineke onye eluigwe. Abụ otito ekele ya. Chukwu nna m abụ otito. Abanyego Chineke ede mma ebube gị. Nwa o nyere m, ejima o nyere m, ihe ọ na-emere m, ọnụ m apụghị ịkọ ya. Ọ bụ ụmụ o nyere m, arụ ike o nyere ha, ihe ọ na-emere m, ọnụ m apụghị ịkọ ya. Ya mere soro m na-eto ya, na-eto ya, ọ dị mma. Ndị nke Chineke bi ya nuwo. Etu a ihe Chukwu mere m na-adị egwu. Ya Chineke karị soro m too Chukwu. Ndị na-mbe koro gị, ị na-aza m eleghị anya. Ime mkpa ka mbe koro gị, ọkwa ịzara m Chineke ezigwe. Abụ otito. Abụ otito. Chineke ede mma ebube gị dị okpo. Gbandara n'igwe, m ga-ahụ onye nzọpụta. M ga-ekele ya na ihe ọma o mere. Oziwa m ụzọ ndụ, gbapụta m n'ọrụ. Mma Jizọs onye ebere m ga-asị ya, ga-asị ya, ga-asị ya, onye nwe m m ga-asị ya. Ndị charism, this is your turn. Charism. Ndị charism ka unu gaa n'azụ. Ndị charism. Ngati ye mama, ngati ye, onye na-eme mma, nara ekele m mama, chimo mama, ewo. Bendara n'igwe, nga-ahụ onye nzọpụta, nga-ekele ya n'ọdụdụ ije ndụrụ. O siri anyị ezi ụzọ, kpọpụta anyị n'ọrụ. Mma Jizọs onye ebere m ga-asị ya, ga-asị ya, ga-asị ya, Chineke mma, ana m ekele gị, ga-asị gị mma ewo. M ga-asị ya, em ga-asị ya, Chineke mma,
aga m ekele gị m ga-asị ya mama ewo ga-asị ya m ga-asị ya onye nwanyị imeela m ga-asị ya mama ewo etu aka Chineke anyị dị o otu aka Chineke eme mmadụ otu aka Chineke eme mmadụ otu aka Chineke eme mmadụ asị m otu aka Chineke eme mmadụ otu aka Chineke enye udo dị otu aka Chineke enye ndụ dị agịrịgba Chineke eme mma mụọ agịrịgba Chineke enye ndụ agịrịgba Chineke enye udo agịrịgba otu aka Chineke eme mmadụ otu aka Chineke eme mmadụ agịrịgba Chineke enye ndụ amaka agịrịgba Chineke ebere amaka etu aka Chineke eme mmadụ o mere ogbuo kwuo o mere ngwọrọ gawa ije onye ogbe hụrụ ya kwuo Tonia n'obeze Tonia n'obeze onye o nyere ndụ too ya n'obeze onye ọjọọ zere too ya n'obeze o nyere gị nwa too ya n'obeze o nyere gị ego too ya n'obeze ụdị mmadụ gịnị ka ọ bụ ụdị mmadụ gịnị ka ọ bụle o mere onye ogbuyo kwuo o mere ngwọrọ ọ gawa ije onye ogbe hụrụ ya kwuo ịma na onye isi hụrụ ya hụrụ ụzọ Tonia n'obeze onye ọ gọziri too ya n'obeze o mere gị mma too ya n'obeze o nyere gị nwa too ya n'obeze ọ gwọrọ gị ọrịa too ya n'obeze children of God let us sing hallelujah to the Lord 5 times hallelujah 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 amen. Blessed of God, let us sing hallelujah to the Lord 7 times. Hallelujah, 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 amen, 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 hallelujah, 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 amen, hallelujah. O nyere gị ego ọ gwọrọ gị ọrịa amen, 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 hallelujah, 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 amen, amen, amen.
Amen. Number 111. Wash me, O Lord, and cleanse me from all iniquity. Yọbanụ ụmụnna m ka jamu nọ n'ọchụ dị na-asọ Chineke nna jike n'ịnara nọ. Accompanying with constant protection, O Lord, those you have renewed with these heavenly gifts, and in your never-failing care for them, make them worthy of eternal redemption through Christ our Lord. The Lord be with you. Lift up your hearts. Let us give thanks to the Lord our God. Father, all-powerful and ever-living God, we do well always and everywhere to give you thanks through Jesus Christ our Lord, out of love for sinful man. He humbled himself and he was born of the Virgin. By suffering on the cross, he freed us from unending death. By rising from the dead, he gave life to eternal life. And so with the choirs of angels in heaven, we proclaim your glory and join in unending hymn of your praise as we acclaim. Holy, yes, just take any position you want. If you can kneel down, if you can stand, if you can kneel. Most important thing, focus to the Eucharist until the transformation of our Lord Jesus Christ. Na ịdị nsọ ezie so gị na-edi ihe dị na nsọ anyị na-arịọ ka ịdị oyiye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị ka ha wee were anyị arụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu o die n'ọnwụ nke o jiri aka wee nara were achịcha a nye gị ekele na otuto na enwe anyị nye ya ụmụazụ ya sị mmeranụ nke a ree na ya unu niile nke a bụ arụ m ka a ga-edurunye maka unu.
In a similar way, when the supper was ended, he took the chalice and once more giving thanks, gave it to his disciples, saying, "Take this, all of you, and drink from it. For here is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which we poured out for you and for many, for forgiveness of sins. Do this in memory of me." Ka anyị kwupụta n'ihe omimi nke okwu anyị na-eme ugbu a. Nna, na nkede nke ọnwụ na mbido n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma n'iru gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka ịbụ ndị natara arụ na ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Zed na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, gbọbata ha ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị ndị nwere uche gị n'ụwa wee kete ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Kristi onye nwe anyị. Ihe niile ekere ekere esonye abụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị Chukwu na jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa so ụwa niile. Ụmụnne m, ka anyị wee na-ekpe na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuwe Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ ya osepụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo gị nke anyị site n'aka ebere gị. Ka nzọpụta anyị na njọ oge niile, anyị wee gbaghara nsogbu niile, welu nchekwube dị nsọ na-atụ anya maka nzọpụta anyị onye nwe anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwa ndị apọstụl gị, udo nke m ka m na-enye unu, udo nke m ka m na-alapụrụ unu. Elekwala na njọ anyị, kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị. Nye anyị udo ịgorotugo niile uche gị siri chọọ, ịbụ dị ndụ na-achị ebebe. Udo nke osepụrụ ụwa dịla unu mgbe niile. Ka ihe ritenụ mmadụ ise ekele nke udo.
Leenu nwa atụrụ nke Chukwu. Leenu ndị nwanụmụ Jesu Kristo onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị ncha niile nwere isi ọma. Ụda bụ ori nke nwa atụrụ Chineke. Inwenu. Hymn number 6.
hymn number 212. One, two. One.
Let us pray. Accompany with constant protection, O Lord, those who renew these heavenly gifts, and in your ever-failing care for them, make them worthy of eternal redemption. We ask this through Christ our Lord. May we be seated. Glory to Jesus. Glory to Jesus. Remember the readings of today. Just a second. Readings of today. That man who put his own yam refused to give it out. Today, God combined the reading with the harvest you are starting today. Give all you have to God. God is the one you are going to sacrifice. Very important. As the harvest is going on, children of God, don't say I didn't prepare. Come, pledge, and you will be blessed. Come, give, and you will be blessed. And may God bless all of us as we come forward. Father, Son, and Holy Spirit, peace be with you. I nwere obere ọkwa one ma one. I nwere second collection support the Catholic Relief Services collection. Ndị ọchịas ga-aga kịta ka envelope ya ozigbo biko ka anyị gaba n'iru nye n'aka ndị ọchịas niile anyị akọletikwu ya ma emesịa ndị adịghị nkwadebe iwe n'anya weta ya ụbọchị ụka ọzọ o weta ya ebe a nụwa tinye na mailbox nke parish. Second collection is for the support the Catholic Relief Services. That's what it is. Ka ha na-aga n'iru anyị ama ọkwa were na-aga. Tata bụ ụbọchị izizi ụka izizi n'ọnwa Ọgọst nke anyị si eme na parish anyị ebe a. Ọ bụ n'ọnwa Ọgọst ka anyị ji eme Thanksgiving, inye onyinye, ikele Chineke for all his blessings to each one of us. In different ways, we are protected, we are blessed. This is the month to express that gratitude. And the tata ka obidolo ka nsi wee ghọta ndị grandmothers na ha nwa ya ebu ụzọ were bịa ka ha gosi unu ka o si wee dị ha ọkụ n'obi. Ọ bụ ka ha si were kwue za a na-ekwu ha ndị ya egbekwe n'igbe wee ru n'azụ ka ha bido n'oge jebe n'azụ maka emesi ozigbo anyị ebidie. Ka anyị lotekwa ọ bụ otu ọbụla na-enye ekene, ezinụlọ ọbụla, obodo ọbụla, steeti ọbụla, otu niile dị iche iche dị ebe a. Anyị nwere ndị nne, ndị nna, ndị youth, ndị young adult, charism, Legion of Mary, abịazie ndị zones, Tansi, Hiri, Shanahan. Nke ọbụla ọ bụ anyị niile ka a na-elotalụ ka anyị kwadebe. Anyị nwere tata nwee ụbọchị ụka ọzọ, nwekwa ụka na-eso ya nụ. Ọ bụ na enwekwa ndị ọsha ga-ekekwa envelope anụnwa maka the bazaar. Anyị na-eme ya this year monetized, ihe niile wee ego, and ihe edere ebe anụnwa dịka o si wee dụ. Ide afa gị, ide adreesị gị, dee phone number, dekwuo zone gị nke ị nọ na ya. A ga-eke envelope anụnwa kwa for the bazaar, the monetized bazaar.
ezinụlọ Udoji dị ka anyị kene mmadụ niile na kọmuniti ya anụnwa ka anyị si welu gbakwute ha ọsọ n'oge ugbu a. Nna ha, di ha, nwanne ha n'ụzọ abụ n'ụzọ, grandfather ha bụ Joseph Udoji rapụ wee kalị ya ụka ebe anụnwa na Fraịde anụnwa. Ha wee na-ekene anyị niile si na anyị agbataka mkpu akwa n'ụzọ dị iche iche ka Chineke kwụghachi onye ọbụla ụgwọ anwa mmaji mmaji, ma na-ayọkwa ekpere unu na ha ka ya eje ụnọ ka Chineke bidoro ebe a na-edu ha ka o siketu aduru ha were jee wee nata n'udo na-enweghị nsogbu ọbụla. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izizi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us in this church, please may you stand. All the first time worshipers in this church today. Ka anyị kụpụrụ unu ha aka. Anyị kụpụrụ unu ha aka. N'iru ma n'azụ. You are welcome. We thank you for coming here to worship with us. Anytime you are around, you are always welcome. Thank you. Mma na-amụ ọkwa na-aga. Unu ya afụ na ndị nyere onyinye tata, ndị kenere Chineke, amara m otu onu adị. Etu a ka ọ dị ka ọ bụrụ na agbasa amarazi m afọ na anyị ebu were bịa. Ezinụlọ Ichi na Celeste na Ọkpara si na ha ya azụ anyị nri. Ezinụlọ Ọnwụ na Ogudere sikwa na ha ya azụ anyị nri. Ezinụlọ Okoye Ewudo sikwa na ya azụ anyị nri. Ezinụlọ Akọ na ya omere ya bịara ụka n'izu ụka na-abụọ gara aga, ma tata ka ya azụkwu anyị nri. So ole ka ha dị? 1, 2, 3, 4, 5. So ọ ka anyị malụ, mana nke ka nke bụ na ka a na-eme ya, ndị ọbụla na-azụ nri ya agba mbọ hụ na ebe ọbụla ha nọ na ma tebụl ma oche na ebe niile na edobere ya ọcha. Anyị jekwe na-eburu irie iburu naba ihe eri ebe a, make sure na nke ọbụla rice ọbụla tọgbọ n'ala tụtụrụ ya gaba na trash. Nke ọzọ bụ ebe ụmụaka na-egwu egwu, ada aṅụ ihe ọbụla ebe anwa, ada eri ihe ọbụla ebe anwa. Ụmụaka na-abanye na ya bụ obere ụmụaka, ọ bụghị ndị nnukwu ndị tolitegonu. Nke ọzọ anyị na-elote bụ nwata ọbụla na-ebe aha o ya enwe onye na-enete ya anya. Ihe ọ pụta bụ ọ bụrụ na nwa gị jere ebe aha, nne ma nna ma two of you ya na ebe aha were na-afụ nwata anwa, ọ bụrụ chọọchị ka ọ dịara inete ya anya. Ya bụ chọọchị na-etinye what we call what? Disclaimer. Onunu ihe anyị na-ekwu, responsibility of the safety of that child is in your hand, in the parent and the adult who came with that child. It's not the responsibility of the church to chaperone or to look after that child. Please, let's bear it in mind and let's keep the rule. I went to Kenezi
anyị na-ekenezi ụkọchukwu kara anyị masị tata na-ekene anyị niile ka anyị na-ekene onye kara anyị ụka tata bụ ụkọchukwu Christian Unigwe ka anyị kụpụrụ na ya aka. Kịtazi anyị na-akụpụrụ ya aka ka anyị kụkwara onye isi anyị bụ Fada Umeobi. Mgbe na-akpọnitezi, this is the time for the monetized bazaar. Are you ready? Are we ready? Okay, yes, we're not neighbor. Are we ready? Are ready. Akpọnite Maazị Paul Ifedeba ka ọ pụta ozugbo ka o duru anyị gaba. Ana m akpọnite ya. And finally, yesterday, about 6 kids or infants were baptized here. And today, some of them came to be dedicated. I'm asking those families to stand. The families that were baptized yesterday, that came on, our young adults, I see the widows. Stand up. Why are you looking at me? I'm calling you. All the families. Let's give them a hand. Tuwaraya mama. Let's welcome them. Say chukwu no mela, say ya no mela. Eze Jesus, tuwaraya mama. Say ya no mela. Why I'm calling on him, I didn't see your brother. If I have gray hairs, him and his brother gave me about 90% of it. So let's give him a hand for being what he is today. And his brother. We thank you very much. Thank you. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Eji m n'aka na unu ma ihe anyị na-eme taa. Ọ bụ ihe anyị na-eme every year. Ọ bazaar and Thanksgiving anyị. Nke izu na agaghị m ekwu ihe ndị fada kwuru already. Ọ Thanksgiving na onye ọbụla ga-ewepụta obi ya. Otu Chineke si were chekwaa ya na-edu ya. Ma ya nwa ma ezinụlọ ya. Ma ihe anyị ji akụta ihe anyị ji eri n'obodo a Chineke na-eme anyị ọfụma. So n'onwe obere ohere anyị ka anyị nwere iji asị Chineke tụọrọ ya mma mma. Nke ọzọ bụ na ọrụ a na-arụ n'ụlọ ụka ọkwa na mbọ anyị na-agba ka fada ji emie. Fada anaghị arụ n'ọgbọ mmanụ. Ọkwa ihe ndị anyị na-arụ ka o ji aga ozi ọ na-agara anyị. Unu n'anya na chọọchị anyị. In the last 1 year, you can see all the improvement. So na-atụfughị oge taa ka anyị na-ebido ndị ushers ga-adịgo ready. Onye Chineke gbara Christmas ya gbara ụmụnne ya wegote ya ebe a ka Chineke bless kwuo ya mmụọ mmụọ. Asọ onye ji eruru ịbụọ ya gwuru ịbụọ, onye ruru 10 ya gwuru 10. Ọ ga na-bless anyị niile in Jesus name. So na-atụfughị oge a ga-ayọ ndịkwa ya ka anya anya olu. Enwere okwe fada na alaiki ọlụ Chukwu ha mụ ya ngwa mgbe na-ewe bidoro anyị ihe anyị na-eme ọlụ Chukwu dịle mụ na gị dedikalista Oluchukwu dele mụ na gị. Ọ bụ ndị grandma na-aga ka anyị gaba. Onye nwanyị dele mụ na gị. Ndị ya agba ọsọ ngwanụ. Ndị arthritis ji unu were nwayọ. Ọ bụ ndị grandma. Ọ bụ ndị grandma na-aga kịta. Ka ndị grandma na-aga ezinụlọ ọbụla ndị dị nkwadebe ka unu bịaba ozugbo. Ọlụ onye nwanyị dele mụ na gị. Saben. Ọlụ mama. Ezinụlọ ọbụla ndị dị nkwadebe ndị grandma na-aga kịta. Enwere ndị ọzọ. I need Felix. Ọ bụ ndị grandma na-aga. Anyị nwere nne dị mma.
anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Mama. Anyị nwere nne mara mma, anyị nwere nne mara mma, anyị nwere nne maka o nwere ndị na-ekwu Igbo niile. Virgin Maria, nne na mama ha. Anyị nwere ha ndidi, ha na-abịa ịga ije na-apịa ha arụ. Ndị grandma niile nọ n'ebe a, eji m aka na ụlọ nwere nneọma. Onye nwere nne mara mma, biko gbawara nne anyị egwu ọma o. Gbawa egwu gị, gbawara ya egwu o. Onwe ezinụlọ ndị niile nọ n'ebe a, eji m aka na ụlọ nwere nneọma. Onye nwere nne dị mma, biko gbawara n'ezi nneọma egwu o. Gbawa egwu gbawa ọnụ ya egwu. Enwere m nne mara mma, enwere m nne mara mma. Anyị nwere nne dị mma, nne dị mma, Virgin Maria. Ọ ndị grandma na-abịa. Gbawa ọnụ ya egwu ọma. Enwere m nne dị mma, enwere m nne dị mma, enwere m nne dị mma, nne dị mma, Virgin Maria. Steve na Uche Nwoko na ezinụlọ ya, ọ bụ ha na-eso ndị grandma. Steve Nwoko na Uche Nwoko na ezinụlọ ya, ọ bụ ndị na-eso ndị ọzọ. Ụmụ nwanyị niile, ọ dị oze ngozi bụ nwa afọ Jesu. Mama Maria dị eso, nne nke Chukwu. Ọ bụ naanị arịrịọ rue nne mụrụ Jesu. Technology, ọ bụ ha na-eso ezinụlọ Nwoko. Ọ bụ naanị arịrịọ Ọ bụ Talking Tech na-eso ezinụlọ Nwoko. Ndị nke na-eso ndị grandma, ọ bụ ha na-aga. O nwere ndị ọzọ. O nwere onye ọzọ. O nwere famili ọzọ. Onye ọzọ chọrọ Yọbara anyị arịrịọ ruo ebi, nne na nwere atụ Maria dị nsọ, nne nke Chukwu. Yọbara anyị arịrịọ na-eso ezinụlọ Nwoko. Maria dị nne, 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 Maria Ezinne, nne mụrụ Jesu. Maria Ezinne, Maria Ezinne, nne na-enwere atụ. Maria Ezinne, Maria Ezinne, nne ndị grandma. Maria Ezinne, Maria Ezinne, oh Maria Ezinne, nne ndị grandma, nne na-enwere atụ. Ezinụlọ Nwoko, Steve na Uche Nwoko. Steve na Uche Nwoko, ọ bụ ha na-aga kịta. Ezinụlọ Talking Tech. Ihe ebube emeela. Obi eje, ọ bụ ha na-aga kịta. Ihe ebube emeela, ihe ebube emeela, ihe ebube emeela. Kenenu ya ihe. O kelee ya o. Nwanne m kelee ya e. Onye nwere ndụ kelee ya e. Enyi m kelee ya e. Onye ọgọzere kelee ya o. Biko kelee ya e. Onye onyere ọmụmụ keleenụ ya. Ihe ebube emeela. Ihe ebube emeela. Ihe ebube emeela. Kristo bịa je nwanne m. Asị m ihe ebube emeela. Dr. Chizoba asị m ihe ebube emeela.
ụmụ ọma ya niile unu ahụla ihe ebube emeela Ochiọma TV unu ahụla na ihe ebube emeela kene ya ihe ebu kelenụ ya biko kelee ya onye onyere ọmụmụ kelee ya biko kelee ya onye ọgọzere kelee ya biko kelee ya onye obunirenu kelee ya biko kelee ya onye ọzọrọ ụmụ kelee ya ihe ebube emeela aleluya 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 amen amen amen. Sir Eugene, ama m na ihe bido nya tata ọ dịka ya ana ịma na moto park la park ọ na-afịa arụ na start ya mana ọ banye na freeway so anyị abanye ego na freeway anyị ka na-aba izu ụka ọzọ chibiri aka ghọrọ anyị ama m na ọ ga-adị egwu anyị maka anyị si eme n'ọnwa Ọgọst Chineke enyekala anyị aka ha na-enyekwa ezinụlọ anyị dị iche iche aka n'aha ndị niile bụ ndị na-akwado ihe oyiyi ubi na ndị na-akwado ihe niile nke anyị na-eme ebe a nụma izu ụka na-abịa abịa ndị na-emerụ taa ha ga-eme echi birikwa na ndị nwe mmadụ. That concludes it for this week. Next week we'll be more prepared. That will remain blessed. Thank you. I na-ekele mmadụ niile anyị gbara tata mbido so ụka ndị na-abịa nọ anyị ga-emere na-aga fada ga-ezi anyị ngọzi ikpeazụ ka anyị wee gbasaa na otegokwu. Daalụ. Otuto dịrị Jesu Kristi. Ugwu na eziokwu obi dị m nsọ ịnọ n'etiti unu maka na fada gosiri m ihe a na-akpọ nwanne. I met him na Houston 2 weeks ago, okay? In June, we bịara Houston for a crusade. Yes, I'm going to na-akpọ nkata throughout. O gosi m ife a na-akpọ nwanne. Chineke nyere unu ụkọchukwu ka kụọrọ na ya aka. Yes. He's a priest that has desired hearts, open hearts. Ọ ụkọchukwu unu ya ejisi ike. Anyị ihe ọbụla ọ gwara unu ewere ya na-arụ ọrụ. Maka na ihe mfụrụ ebe adọdụ ka Nigeria ọ ya bụ fada na-ekwu ndị ụka na-ekwu nke fada na-eme ndị ụka na-agba ha mgba fada na-ekwu ndị ụka na-decide ife anyị eme. Thank God it doesn't exist in US here. Because ọ bụrụ na Nigeria ya ngwa eziokwu jụọ ebe nọ na parish, father is in charge of the parish. Parish council, what you have is to give him advice. You are not to control a priest. You are not to monitor a priest. You are not to tell him what to do. Give him advice. Man, all day, never. Father, is not day, never. Call him on aka. Oh, Chineke gozie unu. Oh, na ndị bịa program na ndị karizm Chineke gozie unu. Oh, onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gozie unu. Nna na nwa na mmụọ nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsigo. Hymn number 237.